Ụlọọrụ Independent National Electoral Commission INEC ekwu na ewepụtago usoro ga-eso na ihe ndị a ga-eme maka mmemme nhọpụta ịzọkwa gọvanọ ga-eme n'abalị 21 nke ọnwa Septemba 2024 na Edo steeti nakwazi nke ga-adị n'abalị 16 nke ọnwa Nọvemba 2024 na Ondo steeti. Onye isi oche INEC Ọkammụta Ntuliaka mere ka amata nke na ọgbakọ ha nwere ha na ndị Inter-Agency Consultative Committee mere banyere mmemme nhọpụta anụ a ga-eme. Amere ya bụ mmemme na Abuja. Amere ka amata na a ga-achịkọba mmemme nhọpụta anụ a hụ na udo chere n'ebe a ga-achịkọba ya. Onye nta aka anyị bụ Princess Ekwuyajide wetara anyị akụkọ a. Ọdụ nchekwa na onye bụkwa onye isi oche ISES, onye isi ndị uwe ojii, ndị nnọchite ndị isi ndị nchekwa na ọtụtụ ndị ọzọ na-ahụ maka nchekwa na idobe iwu. Ndị ISES n'onwe ha na ndị nta akụkọ na-abịa na nzọụkwụ nhọpụta ahụ a ga-enwe ma ọnwa Febụwarị dị na mkpụrụ ụbọchị 3. Ọkammụta Yakubu nyere ndị ISES iwu ka ha leba anya n'omume ndị na-azọ ọchịchị na ndị nkwado ha nwere ike ibute ọgbaghara, n'ihi na ọtụtụ mkpesa ha na-enweta site na steeti ụfọdụ na-egosi na enwere kepukepu mmenye ụjọ. Ọ gwara ha na ọ dị mkpa inwe ezi nchekwa n'oge nhọpụta ahụ ma kwuo na INEC enyebugoli ndị uwe ojii dịka otu na-ebu ụzọ n'ihe gbasara nchekwa, ihe gbasara ebe a ga-enwe nhọpụta ahụ site na steeti. Onye isi ndị uwe ojii Olukayode Egbetoku kwenyere na ndị uwe ojii enyochagoli nseke mmenye ụjọ na steeti ndị a ga-enwe ya bụ nhọpụta, nke mere na ha ga-ezipụ ndị uwe ojii dịka o siri kwesị. Site na Abuja, Princess Ekwuyajide, akụkọ ụwa ABS.